nnukwu ọbụla ama bụ Dr. Odera Nwankwọ etinyego mmadụ dị otu narị na iri anọ na ise bụ ndị na nka na kasụl Orumba North na Anambra State Health Insurance Scheme Ashia ebumnobi ya bụrụ inye ha ezi ahụike dị mma ọ na-agwa ndị ritere ero okwu na mmemme chịkọbara na nka North Nwankwọ nwanchita ya dịka nwanne ya nwaanyị bụ Lady Chinenye Akụtekwe kọwara na nke anụ a bụ nke ebumnobi ya bụ ịhụ na ndị be ha nwere ezi ahụike dị mma n'okpuru Ashia ma gwa ha ka ha kwụsị ịdị na-eje egoro ọgwụ na nwe ha maka na ya bụ ihe egbuka ọtụtụ ndị na-enwere ike ịjụ n'ọgwụ nwanne ka o si gaa. N'okwu ya onyeisi ụlọ ọrụ otu Ashia bụ Maazị Simeon Onyemechi kọwara na ihe gọọmenti steeti ji wee wepụta ya bụ atụmatụ bụ iji mee ka ndị Anambra na-aga n'ụlọ ọgwụ mgbe ọbụla ahụ na arịa ha iji nweta ọgwụgwọ na ego pere mpe ma belatakwazịa ọnwụ nke a na-anwụ n'ihi enweghị ego eji aga ụlọ ọgwụ. N'aka nke ya kọmishọna na-ahụ maka ahụike na steeti a bụ Maazị Afam Obidike onye kọwara ya bụ ihe dịka nke magburu onwe ya kelekwazịrị Maazị Nwankwọ maka ịgbatara ndị be ha ọsọ enyemaka n'ihe gbasara ahụike. Ụfọdụ n'ime ndị ritere ya bụ ihe bụ Maazị James Okoye nakwazi Odoziakụ Christiana Okoye kelekwazịrị Maazị Nwankwọ maka ịgwọ ha ọrịa na-arịa ha site na atụmatụ Ashia na nka. Abụ m Chukwuemeka Maodilim.